Igbo ndị ọma na-ege ntị, ekene m unu. Aka m bụ onye nke gị Maazị Oyekachukwu. Ihe m bịa ka m kụziere gị tata bụ ihe m kpọrọ the 7 commandments of Igbo spirituality. Nke mbụ, iteta ụra, i buru ụzọ mee gịnị? Kwaa aka gị, gbuchaa ọnụ, saa iru gị. Before you metụ anything, buru ụzọ kwaa aka gị, gbuchaa iru, maka ịmara ihe ị ga na nrọ, ịmara ihe gị na nrọ na ụra je. Nke abụọ, ị ga na-eficha onwe gị, asacha onwe gị at least once in a day. Were ose ọjị, ọ bụrụ ofu mkpụrụ, ọ bụrụ mkpụrụ ịnọ, ọ bụrụ mkpụrụ asaa, ị na-adị were ya fichacha onwe gị, ficha onwe gị, cleanse yourself. Ị cleanche onwe gị, itufuo ya ebe ị na-ama ngafe ya o mee 24 hours. Yes, ya bụcha simple thing. Nke ịtọ, bara gị na chi gị ga na-akpa every day. Imetụ ihe ndị a nkwu, iweta ọjị maọbụ nzu ma mmanya ọkụ ma mmiri ịgbanye na kọp. Mmiri bụ oke ihe. Gbanye mmiri na kọp, ọ bụrụ na iwe ya ndị gbanye mmiri na kọp, iwere ya gọọ ọfọ, kwubie okwu ọma n'isi gị. N'ụbọchị tata ga-amara gị mma, mara ezinụlọ gị mma, na ị gaghị ahụkwa ihe ga-eri gị kama na ihe ị ga-eri ka ị ga-afụ. Ikwubi okwu n'isi gị, ọ ya bụ ekpere ụtụtụ, ịga ọfọ gị na chi ga-akpa ya, ọbara agreement, iwee pụọ. Nke ịnọ, anọkata, ị na-adị weta akwa ndụ, na-adị kpọkuo chi gị, kpọọ chi niile ịma dị around you, ma ndị ichie ma ndị nna gị ochie ha dem. Ịkpọkucha ya, isi ha biko ihe ọbụla bụ ihe imetere na-ewute ha, obi ha dajuo, ha mepekwara gị ụzọ. Wee ji akwa achụ aja, ha mepekwara gị ụzọ. Ewu ihe bụ ihe imetere ji gị ma ọ na-adọghachi gị azụ, iwere akwa yọọ mgbaghara, kwubie okwu. So ọ bụ na anabụ na-ewere gị iwe, nọ na anabụ ndị ọkụ ya ji oyi, ikwubi okwu n'isi owe gị, were akwa ahụ fichecha alụ gị, pụta ihe dịka n'ụzọ. Ọ bụ na ebe ị na-abụrụ ebe ị ga-akụwa ya n'ụzọ, ọ bụ na your compound, just jee n'akụ kụwa akwa ha. Ya niile bụ dị simple. Ọ bụrụ ịga arụsị, mana a sịrị na onye na-eme ya na-ekpe arụsị. Nke ise, gbaa mbọ fụ na ị na-eme ihe iji eweta ego. Ọ bụrụ ahịa ịzụba, ọ bụrụ ọrụ ije mụọ, ọ bụrụ ọrụ aka ọbụla, n'ihe ọ bụrụ egwu ka e nyere gị, ọ bụrụ na ịma njakịrị ka e nye gị, ihe ọbụla, ọ bụrụ ịkpọ nka, ihe ọbụla enye gị iji bịa owe ma na ị na-emewu, ịgba mbọ. Oyibo ga-asị gị monetize ya, mee ya ka ọ bụrụ ihe na-enye gị ego. Mee ihe ndị mmadụ ga-ala ya, ka achọba gị achọ, maka ndị mmadụ ga-achọ gị mgbe i were something to offer. Buru ya n'obi. Ọ bụ na i were something to offer, even your family will not look for you. So na ịghọta ihe a, ụfọdụ ndị dibịa ama ngwa gị, ụfọdụ ndị isi ụka ama ngwa gị, ụfọdụ ga-agwakwa gị. Chọọ ihe ị na-eme, ọ bụghị ka agwọ ọrụ gị ọgwụ bụ ebe obe, ọ bụghị bụ ego oke ite bụ ebe, ọ bụghị mere gị awere bụ ebe. Ị ga-ewegodo ihe ị ga na-eme, wee ihe ị na-eme ga na-enye gị ego. Nke isii, gbaalụ imegide mmadụ ọsọ. Ihe ị ga-eme mmadụ ewee ahụ ụfụ, gbara ya ọsọ. Gị na mmadụ wee ihe, kee ya ka o si wee kwesị. Gị na mmadụ mee biznes, setụrụ ya, gị wee setụrụ ya, ọ bụ na adị happy. Gbara ihe ọbụla iwe ike ime mmadụ, o mee na ya ga-akwụ gị ụgwọ ya vengeance. Gbara ya ọsọ. Wetuo onwe gị ana, then zeelu ihe ọbụla ọnụ kpọrọ arụ, ihe ọbụla obodo unu si na-ada eme na ya bụ arụ, nsọ ana, ọdịnala, ihe ndị a niile zeelu ya, ma hapụ ime ya. Dewe iwu a, na-atụfughị oge gị. Ị ga-atụsa vidio a. Ọ bụ na ihe ị ga-adị gị mma, inenecha ya, ijiri aka gị tụsaa ya, biko ka o ruo ụmụnna anyị, n'ihi na atago ndị be anyị afụfụ. Ụmụnna anyị na-ata afụ, na-ada ka echezi n'ihe ha na-amarọ. Ụfọdụ na-eji agwọ ajọ ọgwụ, chee na ha na-eme ya nke ọma, wee rapụ ihe kwesịrị ịkụziri ha ebe a na-achọ ka anata ha ego. Ezochie ha nke ahụ mana ha na-eme nọ ihe dị mma kwesịrị na-eme, were nke a ga-eji wee na-akafu ha obi, ha eje na-etiecha aka n'ebe ya na-adịghị mma. Biko tụsa ozi a, mee meseji a ka ọ gaa viral, ka ụmụnna anyị ndị ọzọ mụta.